Nganga bugwe mo bweze na mmanwụ nganga gbuo m ụmụ onye chọrọ m ukwu dị na wulu mbuze na-ekikwe ka onye dị atịrịa mkpo adaezela gba dike m adegwu chukwu nganga bugwe m ezela gba dike m ibe mele m ibe mele mmanwụ uje mele ibe m na-emele ibe ibe ihe li tata ya kọna na ya ada ndị Abịa steeti o nganga bugwe m ụmụ onye chọrọ na-ekwa mmiri malụ mbụ me mmanwụ odu ụmụaka na happy birthday ada nwanyị koli adibe mele mi ibe mele more life more prosperity n'ugbo more money ya akaụntụ koli ada kedibe mma kaka ada nwere obi sale nwanyị nwere ego nwegwoli obi ejeli ego nwanyị nwere obi sale nekwa mmiri malụ mbụ me mmanwụ odu ụmụaka na ado nwanyị koli